that is you. The girl we did ya loyal, how we be done so. Jogging so na kuperole onye wula dora aka na ihe ariri eme the man alaga cha America out of excitement the girl apo nwanne nwoke nke bi America we si tekwa soro m kele Chineke na onyere m di the man bi kwa America machi we were ti hallelujah praise the Lord osia biko tora m picture ya m wiki mata kwa ya nwanne atora ya picture owetie ozigbo ha na bewe gbawa izuzu maka etu ha ga-esi weta iche that man blessing ka gawa n'iru oruole mgbe nke nwoke jiri lọta ụlọ ọzọ nwata nwanyị agazuru kamera anọ tinye nara tinyekwa n'ukwu front and back